ya because ana ma ha bu no ma bu no ka ba ta ya bu ko ya bo ya kita me ma ne ne ewu ya bo ya kita o kile na me ba na ma bo o ko na so se kan wo ne mo ba na ko te me ba ina sin ye mara onya nwanya madam biko asin ka bia kwa ke ha bu ntima e ha bu ntima zo de ma ka biko me chie gon nwanya onya ba kile na me kinisi nye otu a ka isi wee na-aga n'ụlọ ndị mmadụ n'ofu n'ofu eji agwa ndị mmadụ ha hapụ di gị aka onye na-eme gị n'isi ana m ahịa na bịara ịgwago ka ịhapụ n'ụzọ dị mmadụ ma aka bi hei o ifubedi ihe bụ mkparị mgbe mbe siatara azụ n'ụlọ a mgbe a ka ihe amụ ihe bụ mkparị ifubedi ihe bụ mkparị mfụ gị n'ụlọ a ọzọ mkpọchie gị ọkwa nga na-agụ gị ije ọ bụ nwaanyị onye na-anụ n'ọ isọ nwaanyị na-ahị ya mụnwa bụ onye nzuzu mụnwa bụ onye nzuzu mgbe oge mmadụ n'ụlọ anụ ama agwa ahụ ka ihe ahụ ihe onye ala na-eme mgbe ahụ ka m na-agwa gị amaghị ka ya bụ nka ya abụ akpụ ugodo a ya tọ nta nwekara efe achakwa ụlọ ịma nọ onwere onye anara alaike ihe dị mma ọkwa na ego na-esi ya ịma na ihe kwuru na onye nwere ego na-eli ofe owere ama gwa m ya anya gị dịkwa enu otu a ọ mara mma nne ego nne ka ghara ichefukwana nwamba nshi nwoke ọpị bịara ebe a tata wee kparịgide m bido n'isi kparịgide m wee ruo n'ọdụdụ wee sị m na nna anarị ya die na-akpọ m akwa ugo akwa udene o nwere ihe nwa agwafọghị m onye ka ọ bụkwa ọ sị na ya bụ nwunye Ụzọdịmma onye bụkwa Ụzọdịmma maazị nke ngwa alọ gị my new catch now ya ka iji ọta bịala ịnụrụ ọgụ ọkwa ya nwoke gaghị anwụ nwoke na-agaghị ete aka kịta ọnwụọ ka ọ na-anụrụ ọgụ jụọ nwoke nke nagoro n'ihe biko rapụkere anụmanụ aka akụkere ihe njụ ebe ka eke isi akwado maka omeme nwube gị anụnwa kwesịrị eze ịmarọzi anya mbụ akwa ugo ihe niile ezochego oke ma nke m buta n'obodo oyibo onwere ihe m enwe amanụ m dị ife ị na-eme ma ndị egwu ahụ gwa gị ha ga-eju ebe a ụmụazị yori ya nọkwa ebe a ị na-ajụ ịmazi ha ịnọ ya ọnwa anyị na-alụrụ bụ ha n'idikwa ịnọkwa ebe ahụ ha kwesịkwa ịnọ ebe a ma achọkwana ha achọ ma achọkwana ha achọ asịghị na anya adịrọ gị mma ha ịmacha ha achọ ha ncha niile ga-abịa onye ọbụla ga-ezu ebe a biko ewekwanara m iwe biko enwena m iwe ịma na achọghọlụ gị ọjị ka ama na m ụdị mmanya ị na-achọ nọ ama m ụdị mmanya ị na-aṅụ n'ụmụ mmanya gasị nọ jụrụ ezigbote oyi chere ka m kpọọ nwa be m Chijioke Ajalugo, lakini ndio mwenye choka hapa. Shalom kasuino. Ngapte kenu sa kana baba. Chiwe. La butocho.
Yung chọrọ ka anyị kpa Acharugo ihe bụ nsogbu nwere ụkwa ịdị isi ike na ekwe ọ gị mere na ikpetere ihe ngwara gị kpete ihe ngwa ka mụ na gị mmekọwa gbapịagbu onwe anyị enwere m ikikere igwe na ndị ichie ihe gbasara ihe asị ị ga-arụ echefu ya ọ bụrụ ihe echefuru ka anyị na-emekọ ịmago na-achị gị nna anyị ekwere ike ọ maka na ịchọrọ ka mụ na gị dị n'aba na-ekwere ike maka ike iji wepụ n'igwe ọha bụ igwe na ndị ichie na ọha obodo na ọmụ gburu di nna anyị ekwe dị ka ọ dịkwa ha mma ọ bụkwa nnọọ ka nna ọ na-emekọ njọkwa na ọ bụ ka nkuchi ego ịmana ka nkuchi ego n'ogo na-enyere gị aka na-azụkwara gị nwa nna anyị ekwe dị ike mụnwa ga-adị ndụ fụ gị ka ị mepụrụ m aka gị a Chineke ekwe n'ihe ọjọọ ka ha agaghị eme hapụ Ikechukwu ahụ ekwe ma ekwensu ahụ ekwe ọkwa n'isi ike gị aka nna ekwu ya ọkwụrụ njikwa na ọkwụrụ ka nna enyere gị aka na-enyere gị aka maka ya chọrọ iwepụla gị ọnọdụ na ugbu a emeta nwa nwoke chọọ ka nna enye ya ka anyị kpuchie egwu na-azụ nwa anyị na-edo na-emekọ na-agbọpịa ịmago na-enwere aṅụrị anyị ekwere ike omenala ụlọ omenala gị na igwe na ndị ichie bụ n'ihi ekuchi m ọkwa ya bụ omenala ụlọ ngwa nna anyị ekwere ike bezie buru m eburu na esi mbịa buru m eburu nna anyị ekwere ike na onye mbịara ka mbịa nyere aka ka m nyere ya aka hazie ndị a bịa asara Igbo ya bụ ihe chọrọ bụ ka m nọrọ ndụ ka nwoke ọzọ si ebe o si bịa na agwụkwọ ihe nwanne nwoke ahụ bụ na-ekpere ka m gwakwa gị o nweghị ihe ga-emekata eme n'ụwa ana m ele gị anya fụ gị ka ị were aka gị a metụ m nwa n'ahụ maka na gịnị mere ọ maka na di m ọ bụ nwụrụ ka ị ga-eji were bịa ịbata ebe atụ na ịbịa na-eme gịnị na-eme nkuchi ka esi niile eme gịnị nna ya ekwere ike ka ha agaghị eme n'ụwa ọ gaghị eme aga m agba gị ihe mere ji akpọ m ekwe dike ekwe ndị ike na-akụ gbachere m ekwela anya onye nsị ka m bịa nyere aka na-ahaji na-ahaji ụdịrị m agha obi ahụ ekwe okwukwu ya kụzi m nekwanụ m anya o Chineke ụmụ uwe nwere n'obi ọjọọ ya maka ihe a ka ekpere ike ji wepụ onwe na-ata ya n'ọmụ ugburu di ka ọ bịazie ọsịnọ ka mụ na ekpotoro ibe gwọkọba rikọba o nwere ike ịbụ ka gburu di nwekwana ike ịbụ onye agburu di ụmụ ụwa mba nke ha agaghị eme ọ gaghị emechinata mba nọ kwe gịnị otu ahụ ahụ nsị ahụ aja anya n'ihu ọ na-ebi dịka otu mba ekwe n'ihe ọjọọ
Achalugo, can't give an ngafe. They can again walk. Give me one lady. Come within you one lady into a child and all mark. Come up yours. Get out to the chop. Maggie, oh, can I mount the power? Okay. Yeah, the working figure. Give money, yeah, well, you. Agwa gị igwe n'ikpe na ndị iche ha nche na-ekwagide gị. Chee ga-emekwa n'ugbu a. Ama m ihe m na-eme. Mana ihe ejikwa nke ife onye nwaanyị abapụ n'ahụ. Sọọsọ ya bụ onye nkwenye ka ihepụ m. Esi apụ n'ahụ. Nwanne m ọnọdụ agbanwego. Apụ n'ahụ enweghị ego. Onweghị ejikọziri onye nwere ego na onye enweghị ego. Enwere m ike iji ebe apụ n'ahụ ọchụpụ m. Pụta sọọsọ ya bụ ihe nwere ike ihepụ m. Gaa ka efia. Biko, jee ka efia. Nasa mo gaba. Ga ke. Mo gaba na nka apụ na. Mama Biko, na epis na kwa. Mama Biko, Mama wano mo. Mama ke men. Mama ke igwe. Na ndị ichie. Ancha niile pagidere nwanne nna gị. Wesna ya chụpụ anyị n'imu na. Maka ke ga gijimiro da. Me hu na anyị me ewu anyị niile. Asa ma mụta nwa nwoke na ya bụ so. Mama na ịmụta na ọmụ. Adam na-agụnye nwaanyị n'ọnụ ọgụ a na-agụnye nwaanyị n'ọnụ ọgụ. Aga m anọ fụ ekpe dike ka ọ bụkọrọ afọ niile m na ndị gị tara ndị ntara. Dapụ niile anyị tara ata n'ụlọ a. Mee ụmụ ọkụkọ ihe niile anyị tara. Mụ na anyị tara afọ were ụlọ. Ekpe dike ebukọrọ ya maka gịnị maka na dị nwụrụ anwụ. Nga nọ ndụ fụ nke anyị eme. Mama. Adam. Ọ dị ka m eje fụ isi mgbakọ. Maka eje fụ isi mgbakọ ka m kọrịa ya. Ọ ihe m ji eji mee. Mama Biko, no ka kwa maka ije nfu ije fia kita no Biko. Mami bezna. Ichoka mbido ze bebe nkem. Mama. Adamo. No ne bote kwa nchi di sini. Mama Biko, na man tu kwa yo mama Biko. Mama wa man try. Yeah? Oh, Chimabia. Gee, baby. Make you one get in there. Ematis na maka. Agwongia na gi hapu maka no boda no process mo abwan no no boda ke kebu ntinyi show be na ntinyi se ba na ke me digi self. Ina go misu mo afuta mo ni na mana ada kiringi. If you kiss dum no bi ngwa gi ekote. Iri dum no bi ala kiringi. Ina go mo ni na afuta kana tani na chukwa na to ma chu na gboro ho so. Ana chu gi bu ibo ledo. Kedu ibu na aruga. Ina na afam no boda. Mo kono igwe to mpam. Igwe chugodu ka ndu go se figa mo go no ra nsu gi. Shereka ngwa gị ọsụgodiri nna gị buru igwe ọwane na gị buru igwe elu ka igwe a na-achọghị m ime efu ma ọ na-agwa gị bụ na afọ ngị n'anya maka mbọsọ ozi ị ga-afụ m n'ụzọ nna gị wee kwuchie m ụzọ nyipụta akwụkwọ were gosi gị ihe afọ m na ide atụzi ụjọ ịmara ebe fine boy dị ka m fine boy nonsense bịa nne don't worry Agacha must come back onobodo a ma fọ Achalugo! Achalugo! Come on, yeah, Achalugo!
Ana mụ na di m ka esi ba anago ị na-apụara nwere megnis onye nụrụ ihe igwe na ndị isi ekpere na ala niile nwanne m nwoke nwe mụ na bụzi nke m nna ya ekpere ike asị gị ichebe na nwanne nwoke mụtara nwa onye nwa mgbe ya nwoke ọja abịa osisi bịa buru na bụ nwa nwoke ọzọ ya abịa buru ya na nsogbu adịghị mana ị ka ya echenunu nwoke ọzọ bịazie buru ya na onwe iji eme mgbe ahụ ime ma ọ bụ maka nna ya ekpere ike anaghị aba ana di m ga na-akọ ya na-eme isi ike akwụkwọ gị agwụ ụbọchị nwere isi ebe nje wee jee na ala wee bụ ka e mere chọkọ nchọkọ afọzi ịkọ ugbo wee ju onye kọrọ ọ bụrụ ọgụ mba mana anyị na-akọba ọgwụ na anụ ahụ achara ugwu ya rụjuo onwe ama na aka abụ ekpo na aṅụrụ ihe onye mere unu aka ha ọdụ n'aka ọnwụ nwanne nwoke achara ugo mgbe akwadeche nwoke igbo nwanne nkwo chekwa ka anyị megharị ya n'ihu na biko Wani ka go gina ga adis na kuchi mozo. Ya. Agora ni ke me ona ka tamana ne ga. Ai me ya chori mozo. Gino onyo. Ya. Aku nota ko na. Oi. Ito bu mo ya. Atang ma. Oke po. Umma, ito na chi. Oi. Ai! Tô misio. Isimo. Boa misio. Isimo. Ah, eu não sou. Boa misio. Ai. Oi, leba o. Ogene kijiwe kpọrọ nwa gị nwaanyị dịka football ejiwe gba World Cup o wee bịa n'ọbịara m nwa nwoke isi ị na-asị m ogene nna anyị shie mgbaka ejikwana n'ihe mere unu jikwodu nwa gị ihe nwa gị nwoke mere nwa na nwa gị nwoke bịara dakpọ nwa nwaanyị adakpọgo m nwaanyị mere m papa nna ya kwasị isi n'imero gị nna eje m n'ọfịa ka njegbute ihe m ga-enye ewu anyị o wee fụzi m n'ọfịa o wee bịakwute m wee sị m na o nweta ahụ sem ya wodakputu mebe wee na-eme m ihe anụ mgbe ọ nọ na-akpọchiza akwụ ya mbitezo wezi ma ọgbụwa anyị isi papa ọkụkọ mgbakọ ata na onye ala ịfụnanị ya nọ papa ka m gwa gị mbọsa m gara ọhịa ka m ga gbute ngane n'ọnya m tiri n'ọhịa so mfuzie ebe ọ na-egbute ya ewu so mgbazie ọbịazie ịmago ya oke ọkpa na nnukwu Iwalokọkpa na-eme kootu mụ na nna anyị chie mgbaka ịfụnanị ya nọ ijere inye ọnya gị olee ihe ị na-enyo n'ọnya ị na-enyo ọnya ọ bụrụ ị bịara ịba mba olee ihe ịchọka na otele nwaanyị aghọla
egwuregwu ekwere kịta ihe nwa nwoke na-ekuzi ebo na ya ejere ije ya fi ebe a na-eme oke ọkpa na nnekwu emezi oke ọkpa na ifuru ya ịbata ozugbo baba mbe ju ihe na-ese agwa gị na ifugo n'elu ihe ya alapụta gị ijere inye ọnya nyogide ọnya nyogide ọnya nyogide papa ememia ememia papa biko ememia papa asụ ma asụ ma bebe nne gị ọ na-afụ m ụfụ oge ọbụla ọ na-akụchi m n'ụzọ maka na nna ya bụ nwanne igwe nọnsens obodo arụ ihe ọjọọ juru ma biko ka anyị kwuo ụdị ihe ọzọ ka mkpa a na-abịa ebe emechi mmadụ na-adịa mama ndị a na-ebe a bụ ndị odibo igwe dunyere ihe a bụ otu ọnwa igwe na ndị isi ya kpere ikpe wee kpebie ị ga-eburu ibu tinye mụ na mpụ mana ị ga nọta welugodu maka ndị nwụrụ anwụ wee mere nna ya ekwedike biko mgbe m na-asị ka anyị mkpọtụ nwaanyị nna ya ekwedike biko gentị ka m gwa echekwana na ọ bụ maka anya mere ihe na-arụsịsị ebe a mere nji hapụ ndị ebe a izu ụka ọzọ wee bụ na ikoteghị n'ihe otufu ma ikoteghị ihe otufu ọ bụ na ikote n'ihe mfu bebata ebe a fụ n'imu na ịga ọtọ n'imu na ihe m ga-eme bịa maka Nah, because uncle, please now. Because no one ever. Because that's not so. Happy. I have been good. You man. Now have program. Opropa, like I am you now. Ofizuka. Hey, Jesus. Opo boss, ebo, eto, eno ise. Okay, sir, you be back. Go do never. You can get more. Ogini. I want more. They want. I'm not the man who go more. Gekwana ihe ndị okenye obodo unu okenye obodo anyị achọghị na-ekpagidere ọ sị anyị mkpapụ m gbakọrọ ụmụ mkpapụ si n'ụlọ ahụ pụọ ya ihe nke a chọgburu onwe ya ngwa ebezila akwa ebezila akwa aga m akpọ gị gaa hụ enyi m nwaanyị anyị ga-ama ihe anyị ga-eme ka anyị nyere gị aka ngwachere m aga weta akpa m nọrọ nga chere m ebezila ka ọ kọwasịrị m ihe mkpa ya nsị ka m kpọrọ ya bịa ka anyị hụ gị
ka anyị mara ma o nwere ka anyị ga-esi nyere ya aka. Ọ dị mma. Nna anyị na-abịa o. Ọ dị nke onye ọ ga-emenwe ya sị ya mee. Site n'ihe ọ gwara m, onye atala ntụ. Echere m na ọ ga-eme ihe ọ bụla si ya mee. Ịdị sure na ọ ga-eme ya sị ya? Ọ ga-eme mechala ya tijara. Ọkwa gị. Nne, oyime agwasịgo m ihe niile gbasara gị. Mana ajụjụ m chọrọ ịjụ gị bụ, ịkwadogokwa ịkpata ego, ịkwadogokwa ịgụ ego ka ụmụ nwaanyị ibe gị si agụ ego? Adị m njikere ihe ọbụla. Ọsọ ya bụrụkwa iji akụkụ ahụ wee mee ya, ebe ọ bụ na ego ya esi ebe ahụ wee pụta. Adị m njikere ime ya. Nwatakịrị kwadoro akwado ka m weta mmanya ka anyị onye oriri na-adị mma n'ahụ. Nna enwe ọgwụ nsogbu. Ọ dịla mma dị. Ọ dị osikwa ka ụzọ ala isi ọcha ha bịara ọ na-agbagojuzi m anya ka ezi ụzọ anyị ga-esi na mana ọ bụ na anyị ma anyị ghara ịkpọ akwa ugbo kwụsoro anyị ya maka na ọ nwere ihe ụfọdụ ọ hụmatara ama mgbe aha anyị bịara. Lee n'otu n'ime okwute mgbe nke anyị jibeze n'anya ebe ahụ na-agọdla ụgbọ ahụ unu abịarugo nnọọnụ n'ala akụnụba. Unu bịa ka m gosi unu onye unu na-achọ. Ebe a ka onye unu chọtara nọ. Come here. I'll give me Ọmụnwa bụ onye unu na-achọ. Bịa ka ị ṅụrụ odogwu m. Ga-aṅụta ogologo ndụ, nweta ogologo akụ na ụba. Ife ọbụla bụ ife na-akpa ya. Ka a gaala akụkọ ochie gwa bịa ṅụrụ o. Mba, gwaje m ya. Mami, we biko. Nna anyị biko iwe wene gị biko iwe wene gị na ọ sị ihe ọnwụ na a ga-eme na ọ kwadoro ime na ya mere anyị ji wee kpọta ya biko iwe wene gị biko. Ka unu ji kpọtawa nwaanyị ebe a
bravo. Hey. Engineer Bruno. Abadi abokiri boy ile aba. Ṣé ni ìjọba? Alabanko. Ezokwezoku kiche mati makolaga koko. Ezokwezoku kiche mati makolaga koko. Akoko mereme. O mere Kogi State mama. O mereme. O mere Kogi State papa. Ebe mo jere ko lo belong na degu. Mane arusi, one of the aba meje monu o brother. Anye jema. Nuna Kogi o. Nchiche se waleba. Awuta lo buru kano binde manu abalaga. Papo do buru uyelu nde manu na nime ya. Ebe mo Ojukwu bucket again. Ojukwu bucket again. Anyetima. Mbodo na lo ere neba. Abu ama biaku ganye shabru mu neji na biana. Awu weri ege mele mu mama. Tanwo kumo. Achogu kelugu o. Brother onukala. Arabanko. Igbanye jina rose. Arabanko. Igbanye jaroda. Arabanko. Igbanye jangunpo. Arabanko. Igbanye jina munpo. Ewe gbeneluwa nda o jaju
afọ m odogo na nlọ. Gịnị? Onye mgbe? Onwe ihe mere m. Kedu ihe okwu? Ọ bụ ọkwa sọnsọ na mfere ya na nlọ. O dino m na nlọ ahụ. O dinosia m ma nwụọ. Uturu gbeke. Nke a chọkwara ezigbo njọ. Ha ga-achọkwa ihe anyị ga-eme. Chere. O nwere nnọọ etu isiri kpasuo odogwu ibe ebe ezigbo. I mere odogwu ihe ọjọọ. Ka otu ọ bụzi ka efe mmelụ. Nwakorobịa ikpeazụ gị na ya na-ahụrụ bụ onye otu nzuzo ọzọ. Amaghị m na onye otu ọzọ ka ọ bụ. Keke m na-esi mmalụ. Nwa biko, ka e nwee ike ime ka obi dajụọ ya biko. Ka ihe ga-eme ka obi dajụọ onye isi. I nwere ofu ọnọdụ, naanị ofu ọnọdụ. Ị ga-edina nwa gị nwoke. Nwa m nwoke dị ọkpara gị. Biko, nke a agaghị ekwedo omume. Ka ihe ọzọ nwee ike ime. Sọ abụla asaa ka ị ga-eji di na nwa gị nwoke ma ọ wụ ya enwụọ. Biko, ka ihe ọzọ nwee ike ime mmemme nwunye. Nwee ihe ọzọ ị ga-eme ma ọ wụ nke ahụ. Biko. Mmedi nọdụ nwa m. Mmemme nwunye. Mmemme nwudie. Biko. Ekwusi ya biko, ekwusi ya. Ọ dị nsọ anyị dị ihe nke a. Ọ kwesịrị eze nwanyị iso na-agbara na-eti eti. Ị ga-eme ihe ahụ. Ị ga-eme ya. Ihe awụ sọsọ ohere ị nwere ime ya. It's the only option. Nne, mee ya. Jide obi gị aka. Mee gịnị? Ka ifuru chọọ ka mme. Na mee gịnị? Ụnụ ọmụgwọ na nsọ anị. Nwatakịrị m na-azụ n'obodo oyibo ka mme dị nọ. Ọmụgwọ ife ọ bụ. Ị chọziri ịnwụ. Ọ kara gị mma na iji ehihie wee chọba ewu dị ojii tupu chi ejie. Ka ihe na-eme na ka ebe ọzọ kwesịrị eze. Mba, mmemme nwunye. Mmedu na nwa m n'ọsọ anị. Anyị anaghị ajụ gị ma ị ga-eme ya ma ị gaghị eme ya. Ihe anyị na-achọ ịgwa gị ndụmọdụ anyị na-enye gị bụ ka ime ihe ị tosiri ime gị nwụọ. Anabakwa gị na ntị. Ị ga-eme ya. A na-enweghị ihe ọzọ ị ga-eme. Anụ nke a bụ sọnsọ ohere dịrị gị iji wee mee ha. Ọ ga-adịrọzikwa ọ ga-adịrọ. Nne m, ọ bụzikwa gị na-ekwu biko mee ya na ihe abụghị njedebe ụwa gị niile. Ọ bụghị njedebe ụwa gị. Anyị ncha niile mechaa ya. Nke ga-aga apụ iche. Mee ya biko. Kpọọ ya. Kpọọ ya kịta. Kịta ka ị bịa. Kịta ka ị kwuru ihe dị n'ụtọ n'obi. Kpọọ ya. Kpọọ ya n'ekwentị gị. Nye m ya ka mụ na ya kwuo. Hapụrụ m ihe niile. Ama m ihe m ga-agwa ya. Ngwa nye m ya. Hello? Chukwuma. Ọ bụghị mma gị na-ekwu. Ọ mụnwa bụ apụ n'anwụ, ezigbo enyi mma gị. Chukwuma, o nwere ihe dị mkpa m chọrọ ka m gwa gị ugbu a. Ihe gbasara mama gị. Mba, chere m agwa gị, chere nnọọ m agwa gị. Mma gị nọ n'ụlọ ọgwụ. Ahụ adịghị ya. Etichara ma drip n'imi na ọnụ. Ọ
chọrọ ka ịlata ngwa ngwa ka ị mara ihe ebe ị ga-esi nyewere ya aka. Hapụ ihe ndị ahụ ị na-ekwu ugbu a. Hapụ ihe ndị ahụ. Mgbe ị lọtara anyị amarazi etu a ga-esi mee ihe ndị ahụ ị na-ekwu ugbu a. Lọta ngwa ngwa. Isi gịnị? Sawo gịnị? Abalị abụọ kọwa abalị atọ. Abalị atọ adịghị mma. Chukwu, abalị atọ adịghị mma. Ị chọrọ ka nne gị nwụọ? Abalị abụọ dị mma. Biko. Ngwa ka ọ dị o. Imeela. Ka ihe okwu. Ọ sị na a ga-abata abalị abụọ. Mana ihe a emela anyị niile n'otu iche iche. Ọ bụrụ ụdị a. Nsani. Nne, anya abaghịla ihe a. Ọ nwere ya isi laghachi azụ na ya. Anya abaghịla. O nweghị ka ị laghachi azụ. Kwụsịkwa okwesịla eze. Amazị m kwụsịkwa okwesịla eze. Ọ kwado ofu nwa ka ị na-ekwu okwu ya ofu nwa. Mommy, take him in. Mommy, guess he be here. On the phone 2 days ago now, hard drug in Reba and Maya. Batago. Can't you eat today? No, ma. Kiyo. Mini Baba Kiyo. Marisha. Kiakbagi. I'm driver bia. Achọrọ m ka ịba n'ime ụlọ kịta yipụ akwa gị ihe akwa ọzọ. Nwa efe nchọ ka ịkpa. Ozugbo elu na nwa efe nchọ ka ịkpa. O kwesịrị eze gbasa iru gị. Ka ị na-echegbu onwe gị maka gịnị kwanụ? Ngwa bịa. Ndụ dịkwa n'ụtọ. Hi, aunties. Chukwuma, ke kwan? Adema. Mommy, you want to get too hot? Mommy, changing the area, you man know to go. Okay, mommy, come up on you. No? Bye bye. Oh, look at it. O kwesịrị nwa gị nwoke abụkwa mmemme ọ bụrụ na ọnọwụ gị ụzọ anaghị aga hapụrụ m ekwu n'ubi m amaghị ihe m na-ekwu apụ
Usugo. Gwa nkịtị o. Biko ka m jụọ imeela ya. O kwesịrị. Ị ga-emekwa ya o. Mee ya. Nkwana ihe dị n'ime. Mee ni anụnụ. Ọ fọrọ sọsọ abalị abụọ. Abalị abụọ site taa. Kike mesimi. Gbaa ya mmanya. Ị drọgụ ya. Ya ihe na-achakesha anya. Ọ gaghị ama mgbe ị mee ya. Ihe ọ bụla gị dị ebe ahụ. Otu ololo ihe a gin gị weta. Ihe a ka na-akpọ brandy gị weta. Gị gbere ya rịdọrọ gị kpọrọ ya gaa na rumu. Ị ga ebe a gị kpọgide ya. Chefu na nwa gị nwoke ọhụụ. Unu mechaa ya gị pụta. Onye ga-amakwa ọ gaghị ama ihe na-eme. Ọ gara arụ ọrụ enye nwaanyị n'obodo Igbo. Mee ihe. Omi, ke mai ne meta. Kwe mana manti nti oge kita. Ina chiazo. Sonso ba noze. Ọ dịzị m ka mụ na anyị na-anọzi nnọọ ka ya na chiazo. Ọ bụ gị n'izu na nwoke nsogbu. N'oge adịghị anya m ga-anata. Ngwụcha akwụkwọ nnata. Na ga-anọrọzie ihe elu ma ebili ewu. Ọ ma na nke a ga-adị gị mma. Ọmịma ya amaka. Amaka? Ọsọ. Nke a na-achakwa n'anya ama m na-achọ nke na-acha n'anya. Ka afọ mmanya. Omi, aga na room. Echi, ịgwa m ife gbasara emume anyị na-eme. Okay. Oriakụ Chinwendu Okoro, Madam Cash, Oriakụ Angela Ume, nke ikpeazụ ya wee bụrụ Oriakụ Adaobi Eze. Ndị a bụ mmadụ ịnọpụtara na ndọrọndọrọ ọchịchị n'afọ. Nna n'ọnwa m biko o nwere ife dị m nnekwu mkpa nji maka ya wee bịa. Ogene dị ya. O nwere ndọrọndọrọ ọchịchị onye isi oche klọb anyị na-azọ. O nwere ụmụ nwaanyị 3 na-ekponyelu m aja na garị. Onwe ife a ga-eme gị. Onwe ihe a ga-eme gị ka m kwuru. Kedu ebe nsogbu gị na ha? Mana ofu onye n'ime ha abụkabere nsogbu ka bụ ofe nkụpụ. Mana mmadụ 2 ndị ọzọ a fa bụ ezigbote agada gbachiri ụzọ dịlụ m nke bụ na ọ bụ na m emere ife
ife nwere ike ime m. So adịghị nwa. Ịzụ ọnụ ọkpa ebe nsogbu bịara. Kedu ihe chọrọ ka anyị mere gị? Achọrọ m ka ime ofu ka ọ yibala igbuzielu m onye nke ọzọ egbu. Ofu onye wibara anyị gbuo onye ọzọ egbuo. Oke mụ na ihe nọ n'ebe gị. Okwa gị bụ n'ụsọ tụkwala nwe ka ime. Sadịda n'ụlọ ugwe nọ n'omume ya. Ọ bụ onye mgbe ndụ na-agụ ya ọgụ ka a chọrọ bịa ị na-afụ ị na-anụ ịbịa na-eme. Gwa ya onye chọrọ ka eme ka ọ wibala. Nwa ya dị m. Nke a na-akpọ Chinwe Okoro. Achọrọ m ka ime ya ka ọ yibala. Chinwe Okoro. Oke mụ na-enokwa n'ife gwara gị. Ọ bụ na-eme ọgụ na-eme. Ịnụrụ na ntị. Ntị m aka nke gị. Anyị ma abịa ka ha nke gị. Aka m elughị nke gị ruru ya. Akpọghị ịza. Anyị akpọghị ọrụ isi Chinwe Okoro. Anyị na-akpọghị Chinwe Okoro. Ka igosi onwe gị. Gosi onwe gị Chinwe Okoro. Chinwe Okoro gosi onwe gị ebe ọbụla ị nọ na. Chinwe Okoro gosi onwe gị. Anyị ghọrọ afọ. Nke a gaa obi ọ dị gị mma. Ama m ihe ntị bịaba, ama m ihe ị ga-eme. O nweghị nsogbu iburu bịa n'ebe a n'ihu oke mmụọ ugbo egbe na-agụ ya. Ọ ga-eme ya. Ịnwana onye nke ọzọ afọ ọ bụ gụnụ? O kwesịrị eze. Achọrọ m ka ọ nwụọ ozugbo. O kwesịrị eze. O kwesịrị eze. O kwesịrị eze. Ọgụ ka anyị na-akpọ n'ihu okpu onye mgbe ndụ na-agụ ya. Oke mmụọ tụbara nwoke ime. O kwesịrị eze anyị na-asị gosi onwe gị. Gosi onwe gị o kwesịrị eze. Gosi onwe gị o kwesịrị eze. Oga.
Obi blow Ukwen. Obi blow Shaka of Nigeria Kwezu. Obi adịrọ mma n'ihe na-eme na ọgbakọ anyị bụ obi blow. Maka Chukwu, ọ bụla etu a ka anyị si wee bido. Anyị bidoro ọgbakọ dịka ụmụnne. Ọ bụrụ anyị na-ebusi onwe anyị. N'enu mara nke a shi nwanne anyị nwaanyị, ọ bụgolo onye nwụrụ anwụ. N'ezienụ Madam Ochendo, ụmụ agba. Ọ na-anyịzi ala ugbu a n'ihi ọchịchị onye ga-abụ onye isi. N'ihi nke a, anyị nwabụ ndị isi mitin a ekwugosi na ama nwezi ndọrọndọrọ ọchịchị ọzọ till further notice. Nwanne anyị nwaanyị Madam Mmiri Mma ga-abụ onye isi anyị ugbu a ruo mgbe anyị kpebiri ime another election. Ewo ife arụ na-eme, ewo ife egwu na-eme, unu afụgo ihe anya m na-ahụ. Ewo ife arụ na-eme, ewo ife arụ na-eme, ewo ife egwu na-eme, unu afụgo ihe anya m na-ahụ. Ewo ife arụ na-eme. Imeria. Megine. Asị ka mami malụ ihe gbasara ọnwụ Madam Cash. Ya. Na-ara na-agba Madam Ochendo. Nwanne m nwaanyị. Maka Chukwu kere mụ na gị. O nweghị ihe mma gbasara ọnwa ha.
onwere dị ma ncha ọrụ ndị oyi m ka ụnụ bụ ọ bụrụ na o nwere n'ife nchọrọ ime agwanụ m ụnụ nekwe na n'ife nchọrọ ime mba nọ n'elu nwaanyị na-achọ ka m were ego wee kpalie ya achọrọ m iji ego wee kpalie ya nwaanyị tupu ya na klọb anyị n'elu ọnwụ ndị ala anụnwa ọnwụ kịta chiale ga meludu maka onwekwa ife ma aka mgbe onwekwa ife mere fọ a na-achị ha ụmụnne m chere nnọọ hapụ ndị nwụrụ anwụ ka ha na-ebe onwe ha amazịm nwanne ndị dị ndụ na-ekwu amazịm ụdị ihe bụ ihe a chere nụ ka m gwa unu o nwere agbamakwụkwọ ofu oyi m si ọmụmụ bịa agbamakwụkwọ a bụ agbamakwụkwọ siri ike ọfụma n'obodo a o wee sị m bịa na a na-eme ya n'Enugu agbara m na obi ụlọ dị ya ndị na-abịakwa ebe a ejikwa ego ihe a ka m chọkwara ịjụ maka ejikwa ego maka na anyị nwere ego na-esi isi ego na-agbọ agbọ n'ite na-asụ pọtọpọtọ ọ kwesịrị eze ndị na-abịa ihe a bụ ndị si ofesi abịa ebe a na-akpọ abroad ndị ji ego ndị okwu ha na-abụ ha kwuo n'obodo a na-eme eme ndị ọya abịa bịa n'ebe ha nọ ego a na-eme pọtọpọtọ ịntakọnkọ ịmara ife m ga-emenwu ụdị ebe a ka anyị kwesịrị na-eje ndị ji chimchim ndị ji ego ndị na-eshe ike obodo anụnwa anyị erugo ebe a ndị na-abịa agbamakwụkwọ a bụ ndị kara aka ndị si ofesi wee bịa ndị si obodo a na-akpọ obodo oyibo abroad ndị okwu ha na-abụ ha kwu ha na ekwusigo n'obodo a ịma ndị onye na-anụ nwa ex-gọvanọ anyị so ga-eje ebe ndị na-eme ihe asị gị na anyị so ga-eje ego na-asụ pọtọpọtọ ntakịrị agụla egwu wee sị ịmakwa a na-amasịzi pọtọpọtọ n'ofe ndị ọcha biko achọrọ m ịṅụ mmanya ka dobegodo mmanya maka gịnị nsogbu dị ụdị nlọ n'abalị ụnyaahụ nlọ
Kainen. Nne. Ano mbia fu anyị eto. Ebe anyị gbalo table round. Na ili ife na atago chicken salad nwere ụdị ife ngwongwo isi ewu nwere ife anyị anaghị eri. Nya otu aka egosi asụ anya na-ele. Nna ka anyị na-elezi ihe nwa. Odogwu the great one. Machapụta. Ma bịa ozugbo. Otu aka o si ebusi anyị ofofu. Anyị tọgbọ n'ọnwụ. Nna, ọ takwa m ụdị nlọdị ha. Ichoku! Mepee gate! Ebe anya atọ nọ na-eri na akwari. The great one apata. Ya wusu nya wula ko ewu na ọkụkọ. Anya wo piri. Chere. Kezi ka anyị trust go rozi ofun n'ofu anya. Ona arọrọ de wa. No, biko ụmụnne m bịa ka anyị jee foto. Biko bịa. Ka anyị jee no. Uzu na ewu na jerugbe n'ụzọ unu. Ya bụ njerugbe ụzọ unu. Mba nọ. Kezi. Ihe ọwụla nwere mmalite nwere ọgwụgwụ. Unu erigo ụwa. Chineke m. Ugbu a nwoke unu ịkwụghachi ụgwọ. Unu jee kwado. Unu ga-anwụ. Unu ga-anwụ. Mba. Biko na mmanwụ kwa. Unu ga-anwụ. Kampateka. Kerivan mezele. Oji webu n'itinye n'ụdị ọnọdụ a. Ono, email ife niile. Gị nwa nakata kuchi elu na magaghị echi echichi. Ono, ndị ichie ndị ọzọ anakọsikọrọ ego. Igwe na onwe ya analụgo ego nke ya. Igwe analụgo ego nke ya. Mana gị nwa sị, kama ị ga-anara ego na ị ga-anwụ. Ono, maka na ọ bụrụ na ọmụnwa bụ gị, ewere nwayọ nala ego jee dị n'anyị. Na ọ bụghị gị nwa tinyere omenala be anyị. Ọ bụghị gị nwa bụkwa onye owu izizi anyị nwere n'obodo a. Ọ gị nwa.